Onye-Ije. Mazi Ifeanyi Onye-Ije. Chai, now the traveler Onye-Ije. now the African window, African eye. Onye-Ije Onye-Ije. Many countries na him Onye-Ije they go. Onye-Ije. Australia, Brazil, China, America, Chai. Na so Onye-Ije. Mazi Ifeanyi dey visit obodo oyibo. Him dey visit ndị banyo for obodo oyibo. Nwanyiocha in Zurich, she said no. Nna you go? Where you go? Kedu? Wow. Hello, Odogu. Kedu? What are you? Chijioke. Chijioke onye ka ọ na-asa? How are you? Chijioke dog. Nwanyiocha. You're welcome. What do you have? I'll go on. Igbo lekelu Nwanyiocha na Zurich. Ezigbote nwaanyị Isuofia. Dị gị bụ onye Isuofia bụ ya? Nna ya lugo. Chijioke. Wow, ịdịkwa mma? Ọkwụ na-afụgo ya. Ọkwụ na-afụgo Nwanyiocha na Zurich. Oh my God. Onye-Ije na the traveler. See many African churches, see many African dishes for overseas. Yeah. See Oyibo they speak our language. They chop our wakisi. Yeah. Onye-Ije Onye-Ije, him they travel everywhere. Onye-Ije. Onye-Ije, him they appear anywhere. Onye-Ije. Him they show all the good things where our people they do. Onye-Ije. No be only bad things our people they do. Onye-Ije. Onye-Ije, him they travel everywhere. Onye-Ije. Onye-Ije, they represent everywhere. Onye-Ije. Onye-Ije, an advertiser everywhere. Onye-Ije. Onye-Ije, Onye-Ije, Onye-Ije. Onye-Ije. Na so we dey do am. Onye-Ije. Traveler, na traveler. Onye-Ije. Onye-Ije.